Igbo nze m ọzọ. Anyị na-anabata unu ọzọ taa na Okpu TV ebe anyị na-discuss na-ekwu mkpakọrịta gbasara ọdịmma ndị Igbo. Taa achọrọ m ime ka anyị mara na obodo ọbụla a na-apụrụ ịdị n'otu ha, a na-apụla nkiri ha. Ihe anyị ga-akpata awụ Igbos in diaspora, ya ụmụnne anyị bụ ndị Igbo na-ebi ha n'ala Igbo, nke ka nke ndị bi ofesi, nke ka nke ọhịa anyị chọrọ ịkpa nkata ya taa. Ụmụnne anyị awụ ha curse or blessings, but ama m na ha wụ blessings n'ihi na Chineke nyere anyị ha as blocks of various sizes and colors iji wulite ala Igbo. Ọkwa na oke na ọrụ ha ịmatasị ha ga-arụ anyị nye anyị aka iwulite ala Igbo. They can never be a curse to us. Mana ịgba otete ha nyere anyị, ọ na-enye anyị nsogbu, na-ewetara anyị oke mkparị n'ala Igbo. Na nwatakịrị anyị nọ na skuulu dị ogo ala, o nwere akwụkwọ anyị gụrụ na-akpọ omenụkọ. Nna anyị Pita Nwanna dere omenụkọ ahụ. Na mmalite ọ sị, n'akụkụ obodo anyị n'ime Afrịka, na okwu a dị ka iwu enyere enye, na onye ọbụla ga-alụ ọzọ ga-abịrị dịka ọbịa. Otu ihe ga na-echetara ya na mgbe ọbụla na ọwa ọbịa ebe ahụ, na ọ ghaghị ijikere onwe ya ịlaghachi obodo a mụrụ ya, ma akọwara ihe na-akọwara ma atụrụ ya n'ilulu. Ọhịa omenụkọ kwuru ọ dị mkpa onye ọbụla laa, onye ọbụla gaa mba ọzọ, ya mee mgbalị otu nwere ike ịlọta ụlọ ha bịa jụọ ọsọ ele otu ụlọ ọ dị. Ọ na-adị mkpa nnukwu. Anyị lụrụ ọgụ site na 1967 to 1970. Ngwa ngwa alụchara ọgụ ahụ, ndị ụmụnne anyị bụ ndị Naịjirịa si na no victor no vanquished. Ihe a na-achịkọwatawo onweghị onye meriri, onwekwere onye meriri. Anyị kwere o teghị aka ọtụtụ ndị tinyere ego n'ọba ego ya, ma papa gotire ihe dịka m na gotire ihe dịka 1 billion, ewere 20 pounds nye ya. Otu aka etinyecha ndị Igbo ego ha ewerezi ego ahụ gbakasajuo ọtụtụ ebe ụwa sọtụrụ na-aga eme mgbalị otu ha si enyere ndụ ha aka, nyekwarala Igbo aka. Chineke agọzi ọtụtụ n'ime anyị, ha enwetajuo ego. Igbo na billionaires bụcha billionaires, nwee ụgbọelu dị iche iche, nwee ụgbọala dị iche iche, na-emepụta ha ego. Mana ụmụnna, ihe na-atụ m n'anya wụ ọ na-atọcha anyị ụtọ ndị Igbo n'ofesi na-echefu ndị Igbo nọ n'ụlọ. Matakwasị ndị Igbo ndị ga-emeperịrị ala Igbo. Onye ofe mmanụ a ga-emepe ala Igbo, onye ugwu a ga-emepe ala Igbo. Nke a dị possible. And so ị na-agwa m sị ị gara ofesi ga dogo okwu, ị chọghị ịlọta bịa jụọ anyị ọ gị na-eme n'ụlọ. Nwanne unu emeta ha ma otu ma otu. Ọ ga-amasị anyị onye Igbo ọbụla gee ntị, lọtawa ụlọ. Onwe whatever wealth iji jiri ya lọtawa ụlọ. Mkparị a na-enye anyị ebe a akarịwala. Amakwara m na ndị Igbo nwere nka dị ọtụtụ na ala bekee. So ọ ga-amasị anyị, biko ụmụnne m, lenyenụ ihe anya. Ọ dị mkpa ka unu lọtara ụlọ alọtara uwe bịa jụọ anyị ụdị mkparị a na-enye anyị akarịwala. Unu nyetụrụ na anyị aka without that unity of purpose. And God give me any demand anytime. We can't make any demand at all. We demand any make. Ya hụrụ okwu ha na-ele anyị asị ndị na-adịghị serious, ndị chọrọ ego hapụ ihe ọzọ dị mkpa n'ụwa. Amara ihe dị mkpa, mana anyị chọrọ ihe ọzọ, chọrọ ego hapụ ihe ndị ọzọ dị mkpa n'ukwu. Achọrọ m ikele n'ụzọ pụrụ iche nna anyị aha eji aga mba ndị Igbo o Chief Emmanuel Iwu Anyanwụ. Ọ ya President Ọhaneze ndị Igbo na mgbalị na-agbalị, mana echefule na mgbalị gị niile enwekwa otu gị na-eche nweta challenges ọhịa dịka ụdị ihe ahụ. Ya mere ka obi gị daa mba. Mana nna anyị biko ka m kwuo, enwere ekwe ndị Igbo na-akụ, ụmụ Igbo apụ ịsha. Nna anyị biko kwụchie ekwe ahụ ike, kwụchibe ya ike. Ya kwụchie ya ike, ụdị mkparị ndị Igbo na-ataka ebe a ga-anatazi again. Imeghele kwụchiele ekwe ahụ ike, mkparị niile a ga-aghọ something in the past. Jisie ike in all the things you are doing. All the very, very important that akụchie ekwe ike.
Ndị Igbo a na-achọrọ mkparị onye ọbụla ma nke ahụ. Unu chefuru ihe m ji si ndị Igbo na-achọ mkparị? Echetara m ihe mere na 1803 mgbe ndị bekee na-agba nnọọ kpurukpuru ha bịa zụrụkwana ndị Igbo aga arụwara ha ọrụ. Ha ga-azụ ndị Igbo aga chịla ha na farms ha ga-arụwara ha ọrụ. Ya eruo otu ụbọchị sọ ndị Igbo si mkparị a ọ ga-erekwa ire ọzọ. Ha bịa zụcha ndị Igbo tinye ha n'ụgbọ. In fact n'ala bekee a na-akpọ ya Igbo Land. Tinye n'ụgbọ ka ha buru ha gawa na their various farms. A pụọla n'etiti osimiri ndị Igbo agba izu sị na ihe akarịala, kama anyị ga-aga rụọra ndị ọrụ anyị ga-anwụ. Ha ejikọ aka sịga n'ime making sure that onye ebu ha n'ụgbọ soro ha nwụọ. Somebody ajụ m so elegwu uru ihe abara nsọ ọbara ọtụtụ uru. Ndị ahụ mere sacrifice. Ọ aja ka ha chọrọ. Aja ha chọrọ wụ mgbe ọzọ abịazi ịzụ slaves n'ala Igbo. Akpọta onye Igbo onye bekee ajụ ọsọ onye ọwa onye ha sọ onye Igbo ha sọ mba na mkpebi ndị a na eshimike ha n'obi isi ike ha. Ọwụ ọhịa anyị ga-abịa zụrụ okwu a mehuo ego anyị. Ha ego anyị ala n'iyi, ụgbọ mmiri anyị alahụ n'iyi. Ndị Igbo ewetala freedom tutu ihe unu kpọga Wilberforce na ndị otu ya. So freedom aswa. Ndị Igbo wetara this freedom. And so anyị nidiri ịghọtasị ụmụ Igbo nwere nka akarị ha akarị. Okay, unu echefuola ihe dịka Philip Emeagwali. O wetara the highest computer in the world as I speak to you now. Unu echefuola Chimamanda Ada Igbo jem ọnụ. Aka mkpeshi a na-aghọ ka razor blade. Unu echefuola ahụrụ m na internet self. I was surprised. Ma hụ na internet Emeka Nnadi ọ na Canada. Ndị Canada ede Emeka Nnadi Park. I was shocked and very happy. Unu ekwu na nwatakịrị enwe ihe o mere ndị Canada. Ha edere park ọ dị possible. Ndị Igbo na-eme most of things ebe ụwa sọtụrụ karị akarị. I cannot forget. Enwe m ike ichefu Oliver Mbamara, award winner na America, film maker award winner. Ọtụtụ films o mere na America ndị Igbo ọkọta na o wee eziokwu ụfọdụ chere na enwere slaves n'ala Igbo, but these slaves were warriors. They did a lot of things in those days. So in fact otu films Oliver Mbamara nọ na America ugbu a the too many. Ọ nọkwa n'ala Igbo nọkwa pasọ dị ha. So ndị aka anyị kwesịrị ime encourage. Ndị Igbo nwere the best professors, enwere the best engineers, enwere the best lawyers, enwere the best scientists, enwere the best, some of the best businessmen. Ikwu ndị nwere plane karacha ndị ọzọ. Ndị Igbo nwere even jet ma airplane dị iche kara ndị. Mana ndị anọ in diaspora mụ na anọkọta ọnụ na nchi kpọta representatives bịa nyere nna anyị Emmanuel Iwu Anyanwụ aka. A na-ekwu okwu ekwue n'otu obi, ọ ga-enye nsogbu. Anyị need ka unu lọta, or at least send that representatives from wherever you are. Ya money contributing money, unu contribute. Many people nọ na ebe ọzọ agbalịala ihe nwere ike ime, develop ala ha, that kind of a thing. Onye weta business ya, ana m arịọ, weta at least 50% of your business welata ya ụlọ. Cause ọwụ unu echefules ndị Igbo ibe m na ndị ofe mmanụ ereliziele nwa ha Igbo, ndị ogwu ereliziele ka ha. Ọgịnị ji nwa unu Nnamdi Kanu, ọgịnị ji ya na ụlọ mkpọrọ ndị Nigeria? Biko unu nọkọta ọnụ, unu kwuo ya otu ọ ga-awọk, agaghị ahapụ nwaanyị ahụ. Ọ na-atọ ha ụtọ some Mondays anyị ga-agbagbulitewa nwaanyị n'ala Igbo because e nyere iwu so onye ọbụla pụtara eji. Ọ na-atọ ndị iro ụtọ. Mana ndị Igbo niile gbakọ ọnụ, si obodo dị iche iche gbakọ ọnụ gwa ndị na-achị achịsị biko hapụrụ na anyị nwaanyị. A ga-ahapụ ya taa. Biko ndị na outside ya ndị nọ in diaspora, you are a blessing to us, you can never be a curse. Chineke gozie unu. Anyị na-atụ anya unu ka unu nọrọ n'otu bịa kwuoro anyị, unu anwụchila ọnwụ.